Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ndị na-achụ ọnwụ ha kwuru na ha ga-akpachapụ anya, n'ihi na ọ bụrụ na ha akpachapụghị anya, otu onye n'ime ha ewere isi ha tụọ otu ahụ ha bịara na dagburu. Mana ha buru egbe ha na mma ha tinye isi n'ọhịa gbafuchaa. Mgbe ha nụrụ olu mkpu ọzọ uru agwụ tiri ndị obodo ya bụ dagburu, ka ha gbapụta bịa nyere ya aka, n'ihi na o nwere ọnwụ bịara na be ya ka o gbuo ya. Ozugbo ọzọ uru agwụ tiri mkpu ahụ, ọnwụ ajụ ese, ọnwụ agbaka, ọnwụ ụka na ike bụ ọnwụ hapụrụ onye ha na-achụ wee rie mbọmbọ ụkwụ emetụ aja, maka ha maara na ọ bụrụ na ndị obodo dagburu gbapụta wee kwudo ha ebe ha buche egbe na mma wee gbaa obi eze ha okirikiri, na ha ga-anara ha ndụ ha ozugbo na-ajụghị ese ọbụla. Ha gbatere aka makpuchaa n'ime ọhịa, zochaa were na-aṅa ntị ka ha mara ma ha ga-ama ihe ga-apụta na mkpu ahụ ọzọ uru agwụ tiri. Ihe kpatara ọzọ uru agwụ jiri tiere obodo ya mkpu enyemaka bụ ozugbo ọ gbabara be ya kpochie ụzọ, ọnwụ ha ebere akwa chụrụ ya na nze ka gawa ebe ahụ ha gbabara. Ka ọnwụ ha ruru ebe ahụ, ọkwa aka n'ụzọ ahụ ka ọ baa were mma sụọ ha akwụ. O wee bụrụ na ọzọ uru agwụ kpochiri ụzọ ya, ọnwụ ha bee akwa, kụọ aka n'isi ya, tie na alụ eme ya. Ọ magoro elu aja ụlọ ahụ ozugbo ka o si ebe ahụ maba gaa gbuo nzeka na ọzọ uru agwụ tupu ọnwụ nke ya eruolo ya. Oge ha hụrụ na ọnwụ ha na-achọ isi n'elu aja mabata n'ime ụlọ ahụ, ọzọ uru agwụ tinye aka ozugbo sechara mbazụ eji egwu ji dị n'ụlọ sụọ ya. Nzeka kpọpụta otu nnukwu okpiri dị n'okpuru akwa ọzọ uru agwụ ọhụrụ mgbe ọ gbakpuru ebe ahụ, buru ya kụọ ọnwụ ha si n'elu ebe ahụ ọ magoro makụkwa n'ala. Mgbe ọnwụ ha na-achọ otu ọ ga-esi rigoro kwa elu aja ahụ ọzọ were wụbaga ebe ahụ ịgagbu ọzọ uru agwụ na nzeka